Afọ m bụ Sir Eberechukwu Hilary, Knight of St. Mulumba. Abụ m nwa afọ Adazi-Enu. N'ime Adazi-Enu afọ, abụ m onye Catholic Church. N'ime ya Catholic Church, arụgo m ọrụ n'ọtụtụ capacity dịka secretary Adazi-Enu Youth, secretary Dinari Youth, secretary CMO St. Stephen's Chaplaincy Nkwele Ezunaka. Arụgo m ọrụ na diocese under Youth Apostolate dịka Director of Sports. Arụgo m ọrụ na Onitsha Ecclesiastical Province. This province comprises Loka Diocese, Onitsha Archdiocese, Ogu Diocese, Nsukka Diocese, Abakaliki Diocese, Nnewi Diocese, Ondimekili of Onitsha Ecclesiastical Province. Arụgo m ọrụ there as Director of Social. Then o nweziri mgbe elu ndị ụka wee sị na ọ dị ka ma gbago mbọ ma ntịntị na ọ ga-amasị ha ka m gbagotekwuo as a Knight of the Church. O wee elu na afọ 2014 na June 24, Assumption Cathedral Nnewi fa wee chie m Knight of St. Mulumba. Ịbịa n'ihe gbasara ụka na Adazi-Enu, tupu ụka abịa, enwere usoro ndị nna nna anyị ha ji welu akpọku maọbụ efe Chukwu site n'ihe ụmụ ihe arụsị. Ịbịa na Adazi-Enu, enwere ọtụtụ arụsị afọ dịka ịbata kịta na Ogbeni Ọcha bụ village anyị nọ na ya kịta. Enwere Okeide, enwere Ududonka, enwere Haba na ọtụtụ ndị ọzọ. Gbadagakwana mkpụkpụ Adazi dịka Akwankwọ, enwere ihe dịka Ụmụagụ, enwere Ebe, enwere Okwunkwọ na ọtụtụ arụsị ndị ọzọ gasịzi. Mana amani ozi ọma batalụ Adazi-Enu, nke ndị izizi bụ wee bata bụ ndị CMS Anglican Church na ihe dịka ebe afọ 1910. Nnukwu warrant chief enwere na Adazi mgbe afọ dịka Chief Ogbaja, Edward Ogbaja, bụ ya na ndị otu ebe ndị nabatara ndị Anglican ha were bido ka a na-emezi anafe agbasa na-atọgata ndị mmadụ ọtụtụ si n'ife arụsị wee gafete n'ife Chukwu n'ụzọ nke ka mma. Na Emmanuel Church kịta, ebe arụrụ ya bụ ụlọ ụka, bụ nnukwute okwu arụsị. Mana ịmana most churches bụ ọhịa jụrụ ajụ ka a na-enyebe, ka ndị gbuo ahụ na-adị na-enyebe ha. Akpachaghị anya ka ndị ọcha bịara n'ụsụsụ ya maọbụ ihe jiri etu ha. Mana ọ na-abụ Chukwu ka a na-efe, abatazi anọkwara wee bido fesabanya bụ ozi ọma. Ịbịa n'ihe gbasara Catholic Church, ndị dịka late Paul Ilogaloha gadem, late Gabriel Anekwe, Samuel Isiofia ha, Patrick Ezendu, ọha nwa bụ ndị gbara mbọ na early 1920s. Mgbe a na-eji ije ụka afọ, akpụbugo m ụfọdụ ndị gbara ezigbo mbọ gbausalia ya. Ebe o bidoro in particular na Ogbeni Ojii afọ bụ na ebe ndị be na Ihuezike quarters, and ndị dị very instrumental n'ịfụnanya bụ ụka batara Ogbeni Ojii afọ a na-afụ ekwu, gụnyere late Chief Ọkpalakunne Isuofia, late Chief Ọkpalaeke Eze Okonkwo. Ndị a bụ ndị gbara mbọ wee fụ Fada
F.A. Bubendorf, Father A. Bubendorf, n'afọ 1920s, early 20s, wee obtain permission iji wee bido nya bụ ụka. Father Bubendorf bụ nọ Adazi-Enu, nyanwa na-elekọta mpaghara because nọ Adazi-Enu afọ bụ ebe ụka malitere na mpaghara anyị, so ha nwa bụ ndị na-elekọta anyị anya. Mgbe a na-ebido nya bụ ụka ka o sendịle catechist nwoke a na-akpọ Stephen Oramalụ Okafọ, onye Nteje ka ọwụ, onye nwa bịalụ due to mmeso ọmụ ya n'ebe ndị parents nọ. So ndị parents bịa dị so happy na ha na-ahapụ ụmụ ha, ha na-esonye bụ catechist Stephen. Ya bụ nwoke a na-akpọ Stephen nwere ume a narị nne. So ndị nne na nna wee na-ahapụ ụmụ ha ka ha je na-eṅomite akparamagwa the catechist. O si ebe afọ na-akụziri ife akwụkwọ, na-akụziri ha ihe gbasara okwukwe, nwayọọ nwayọọ ụka na skuul, wee si ebe afọ na-etopụta n'ime Adazi-Enu. Ọkpala Akụnne Isuofia bụ na mbala ezibie ka ebidogodiri izizi, megidezie ebe afọ ada abazi, ha wee nweta anyị ọzọ akpọrọ Agụba Ọhazurume. Agụba Ọhazurume a dịbalụ na agbata Adazi-Enu na Akwaeze. Ha bido ebe afọ, mana abịa n'ezie ndị mmadụ ebe ha sizi wee na-agbagotezi n'ebe ahụ abịa ka ụka dịka o nwere ndị o teela aka, ha wee gbabakwa mbọ ka a marụ na a ga-enweta ebe ga-adị centralized, ebe ga-adị n'etiti, ama na-enyesi ndị mmadụ oke mgbakasị ahụ. Ọ ya kpatalụ eji were chọgide wee chọtazie na Akwa Nkwọ. So mgbe a na-achọzi ebe ga-adị n'etiti a ka ha jekwuru let Ekedum Udeze Asị Egbu na Akwa Nkwọ. Ihe a ga-abụ n'ihe dịka ebe afọ 1927. O wee nye ha anị, ha wee rụba ka a na-arụzi ya, ma o bidoro dịka skuul, that is a combinere ma ụka ma ụlọ akwụkwọ. Ọ na-aga gagidezie wee ruo mgbe ụka expandebazielu hinne, wee bịakwute ndị Ogweni Ọcha, ha wee wanye ha current site ebe St. Dominic's dị tata. Ịbịa na anafụ ndị Ụmụabụ nwekwara mpaghara ha wetara, mana the majority, about 90% of the land bụ Ogweni Ọcha wetara. 85 or 90% bụ Ogweni Ọcha wetara. Ụmụabụ wetakwazie nke ha wetara, wee constitute ebe the current St. Dominic's dị. Ka a na-agazi ụka na-abawanye. Etu a ka ụka si wee togide wee ruzie mgbe emere parish na 15th October 1986. And onye emere dịka first parish priest bụ Reverend Father Fidelis Nwosu, onye Agụlụ ka ọwụ. Onye mekwara ya bụ parish, onye mekwara St. Dominic's parish wụ n'oge ọchịchị Bishop A.K. Obiefuna, the pioneer bishop of Awka Diocese. Assistant ya mgbe afọ bụ Father Anthony Onyeji Osiekwulọbịa. Fana abụ gbara ezigbota mbọ were nye Adazi-Enu, ụka Adazi-Enu, a very big facelift. N'afọ 15th October again 1987,
ka the same Bishop of Awka Diocese eke Obiefuna bịakwara wee lee foundation stone of nyabo St. Dominic's wee bido rụba agba ụlọ ụka kịta ịfụrụ. Nyabo ụlọ ụka were a lot of amendment arụsịa maka o buru ezigbo ibu emekọnọta. Bishop abịa sị mba na anyị emenikwa emekọnọtabakwa megide o nwezi steji eruwere asị anyị hapụgbazie ka arụgbazie ya etu ahụ kịta ọ dị. Anyị were na-arụ ya. Arụrụ ụlọ ụka ahụ for 39 or 37 good years before enwee ike n'oge Fada Simeon Okafọ onye ji eze mmụọ wee marụ bịaziri na-eme nnọọ ka onye mmanya na-egbu si anyị na ihe izizi a ga-eme wee dedicate ụlọ ụka anyị ncha mụrụ ya amụ maka anyị ma ogologo afọ o were o ruchaghazi otu afọ na ụma ededicate ụlọ ụka na 16th November 2014. ọ bụrụ a very great miracle. Ma tupu mgbe ahụ enweghị ọtụtụ ndị fada rụgasịkwalụ ọrụ na be anyị. Fathers ndị gụnyelu Fada Oranye, Fada Ezi-Isi, Fada Uzezie na ọtụtụ ndị ọzọ rụgoro ọrụ na St. Dominic's. Etu akwa ka esi wee nwekwa ndị vicars nyegasịrị ha aka gụnyekwara ma Mbọnụ, Fada Mbọnụ, Fada Kevin, Fada Williams, wee tinyekwara ọtụtụ ndị ọzọ. Etu a ka ụka si were na-eto. Ka ụka na-eto afọ ka a na-emepesikwa schools like St. Dominic's Nursery Primary School bụ onye gbalụ mbọ funa ebidolie bụ Fada Oranye. Then Divine Mercy onye gbalụ mbọ rinne funa Divine Mercy bịara into existence na agbata ebe September 2016 or thereabout bụ Fada Simeon Okafọ eze mmụọ. And before nyanwa apụa ọ zụrụ almost 10 plots of land bụ ebe nya bụ Divine Mercy College ga-adịzi ọkpụtọrọkpụ. Currently onye jizi ọchịchị maọbụ onye na-enekodo St. Dominic's anya kịta bụ Fada Peter Chiekelue. Nyanwa abata wee malitekwa ọrụ ya dịka ndị ọzọ siri welo mme. O bidogodiri na renovate dilapidated father's house nke nọ almost near completion kịta. A restructure sigwe roof ọfọzie itinye windows na other fittings. Nyanwa na onwe na-agbakwa mbọ na akụkụ nke erinne. Mana tupu mgbe anwa Fada Nwosu bịa mepesịrị outstations. Enwe nke dị na Enugu village a na-akpọ St. Francis. Ndị be Eyisi, John Eyisi na ndị be Eze Anaka bụfa wetara anị ebe nya bụ St. Francis dị tata. Ịgbadata n'obe enwere St. Fidelis. St. Fidelis ahụ bidoro olu in the recent past. Ofu nwa afọ Chief Callistus Akpogwu wetala ego goo anị rụwa were nye ụka nke Bishop Paulus Ezekafọ bịalụ bless ye outstation ka ọ bụ mana ofu onye single-handedly goro anị dị anụ rụwa arụwa wee were donate ya n'ụka. And since afọ Catholic Church na Adazi-Enu na-aga ọfụma na-abawanye na-akọtara Chukwu mkpụrụ obi na-edozikwu obodo. Ọ bụrụ na anyị n'anya o nwere mgbe Adazi-Enu dị ka ọ ghasara
Fada Simeon Okafọ bụ onye bịalụ mgbe a na-anọ agha ụka na Adazi Catholic and CMS. Onyanwa bịalụ wee harmonize ba chịkọba ụka na-aba wee nwee ike na-emekọrịta kịta. Enwere great ecumenism n'etiti ụka na-aba, nke kpatalụ na ọ bịalụ jikọkwuzie Adazi-Enu ọfụma. Ọ dịka ya enwere ofu obi. N'ime Adazi-Enu afọ, ụkọchukwu izizi anyị chịpụtara bụ Very Reverend Monsignor Gabriel Onuora n'ebe afọ 1973. Onye nke sotakwara ya nọ bụ Very Reverend Monsignor Gabriel Onuora bụ na afọ 1974. Then onye nke sotara ya nọ bụ Very Reverend Father Monsignor Godwin Okeke na afọ, sorry, I made a mistake. Gabe Onuora bụ 73, Godi 74. Then ndị fada ndị ọzọ welu na-agbadata to the extent na Adazi-Enu kịta nwere indigenous priest up to 23. Then ndị Reverend Sisters, onye izizi bụ Reverend Sister echipụtara na Adazi-Enu bụ Reverend Sister Onyinye-Chukwu Eze-Anya, Daughters of Divine Love, na-agbata afọ 1977. Wee ruo tata, Adazi-Enu enwego ihe luru maọbụ karịa 20 Reverend Sisters of various congregations. Etu ọkwa ka ọ dị na ndị ụkọchukwu anyị. Na 16th November 2014 ka a na-dedicate St. Dominic's Catholic Church Adazi-Enu ka nna anyị ukwu His Lordship Paulinus, Most Reverend Dr. Paulinus Ezekafọ pronounce St. Patrick's dịka full-fledged parish. Onye bụkwanụ pioneer parish priest bụ Reverend Father Chiekezie Cyprian ka eji ọkanga Jizọs wee malụ ọnwa afọ Ichida. Ka emezizili ife a, St. Patrick's wee malite ndị okwu fa na-adagbowam na nya bụ St. Patrick's, mmadụ dịka Chief Joram Okoye Ezechukwu Duluo, CEO Canopy Industries Limited, na Alfred Okafọ na ọtụtụ ndị ọzọ gbakọtara aka wee buru ibu ya bụ St. Patrick's. Iji wee maatụ, ọ bụ Chief Joram lụrụ 2-story building dị ebe afọ eji kịta wee eme hall single-handedly. The same Chief Joram bụkwa ya lụrụ parish house single-handedly wee taa the entire compound of ụlọ ụka. Chief Alfred Okafọ bịa lụrụ chapel of adoration wee rụkwazi Calvary. Etu a ka emegwalu Chukwu ka Chief si wee rụkwa grotto all single-handedly. Then ọtụtụ ndị aka ji akụ nọ na bi Ogweni Ojii bụ ha gbakọtazila aka wee fụ na ụlọ ụka St. Patrick's nke a ga-ededicate na January 3rd, 2021 bụ ihe ga-abịatu na mmezu. Alụrụ ụlọ ụka ahụ in less than 6 years. Onye bidorie ma finish enye bụ ọkanga Jizọs tupu a transfer anya wee wetezie Reverend Father Emmanuel Achuke, onye nke na-afọ seize for the smooth dedication of that parish. Ndị Adazi-Enu niile ga-anọ ebe afọ iji wee nabata nna anyị ukwu Bishop wee fụkwazi witness kwuazi the dedication of St. Patrick's. Ọ ihe inye Chukwu ekene ebe ọ dị ukwuu. N'ime Adazi-Enu afụkwazi anyị nwekwazili
Emmanuel Anglican Church nke anyị kwubugoro maka ya mbụ. Enwekwara All Saints Anglican Church nke dị n'Enugu Village. All Saints Anglican Church bụ mother parish fa bụ Emmanuel Anglican Church. From there ka ha bidoro, probably because of proximity of ndị na-esi Enugu Village abịa ụka na Emmanuel Anglican Church. O yibere dịka hotelu fa aka, wee bido that church n'ebe afọ n'afọ 1989 15th January. Onye bụkwanụ onye ụkọchukwu malitelu ofufe nru mbụ na mbụ ebe afọ bụ Reverend S.E. Okolo. Ka a na-agazi ka Most Reverend His Grace Most Reverend Maxwell Anekwenwa n'afọ 2003 November 28 kpọziri ya Parish of its own. And Elioga ya bụ All Saints na anwakwa okie. So the church na-akụtakwa ọtụtụ mkpụrụ obi na mpaghara ebe afọ. Ha gbagidego mbọ nwee nursery primary school ebe a na-azụpụta ụmụ anyị. Enwegasịkwara ụka ndị ọzọ gasị n'ime Adazi-Enu, Pentecostal churches dịka ndị Grace of God, Assemblies of God, and other Save the Lost, and all whatnots. And all these churches fancha na-arụkọ ọrụ ọnụ iji wee fụ na mkpụrụ obi ọbụna efughị n'ime Adazi-Enu. Na ikpete maazụzi, ana m ayọ ndị Adazi-Enu niile. Enwere mgbe enweburu ọgba aghara ụka na Adazi-Enu. Ana m ayọ ha ka nya bụ ihe hapụ ichigha azụ ọzọ. Etu enwegoro ecumenism bụ onye fọstara ya bụ Father Simeon Okafọ. Ana m ayọ ka ụkpụrụ ahụ Sam O na Simeon tọrọ mgbe fa nọ na Adazi-Enu ka ọ ahapụ enwụnụ, maka nya bụ ihe butere ezigbota mgbanwe na Adazi-Enu. Ana m afụ mgbe ọbụla a ga-awaji Sam O, Simeon, Father Simeon, ha ncha na-anọ na hall emekọrịta ihe niile ọnụ, emebe ihe dị ka harvest. Ụka na-aba na-ejegharịkọta, ndị a na-abịalụ ndị a, ndị nke nna na-abịakwuru ndị nke nna. Ị gaghị amazi ihe dị iche n'etiti Anglican na Catholic. Etu a ka esi wee megide wee batakwuo n'ọchịchị obodo nke na-emelụ na ọ bụ ndị ụka anụnwa nọ n'isi oche dịka PG Adazi-Enu. Ọchịcha lituo, ndị ụka nke nna agbagote ya na-emie ya bụ ihe were na-aga na-ebute ezigbota mmepe na mmekọrịta nke nwanne na nwanne n'ime Adazi-Enu. Ana m ayọ ka ụka gbasie mbọ ike fụ na ọkụ afọ amụnyere anyụrọ. Etu akwa ka ọ dị n'omenala. Ihe anyị na-afụtazi kịta ụmụazị na-akpọ omenala bụ ị na-apịtọ aka si na-agwọ nke nna na-agwọ nke nna, were ọgwụ ihe nwere isi wee na-anya isi. Omenala bụkwanụ ka ndị si eme, ọ bụrụ ịgwọ ọgwụ. Ana m ayọkwa ndị si na fa ga na-ekpere Chukwu n'usoro omenala fa etinye n'aka na mpịtọ. A na-eme etu o kwesịrị, ịfụ na a ga-enwe proper development, ọganihu ma nke ụmụ anyị ma nke generation yet unborn ga-adị. Udo dịrị unu.